na-achụ. Onye mara ihe ọ na-achụ ya chụba ya. Onye mara ihe ọ na-achụ ya chụba ya. Ọkụkọ ka ị na-achụ ga na-ada. Jọjọ. Si were mara m. Mana onye mara ihe ọ na-achụ. Onye mara ihe ọ Umamapụ. Ama nọ ọkụkọ na-agba ajọ ọsọ gị. Ọka na-agba ajọ ọsọ. Ihe ọkụkọ mere gị ngwa. Onye mara ihe ọ na-achụ ya chụba ya. Ya efere gị nnọọ. Ịgba na onye mara ihe ọ na-achụ ya chụba ya. Atakwa m eso mara ihe ọ na-achụ. Ndị ma ya na-achụ bụ ndị ọzọ na-achụ ihe a na-achụ gị nwa na-achụ ọkụkọ. Atakwa gị. Ihe obodo a fitikwa atakwa gị na-achụ ọkụkọ. Sịgo onye mara ihe ọ na-achụ. Ihe obodo a chọrọ onye mara nke ọ na-achụ. N'ihu mmadụ. Nekwa na ya. Alakata ọtakapụ ọsọ. Si owokwara breki ịma na aka nkịta ahụ breki ya obodo obere Igbo bụ ihe ọ na-akọwa nọọ onye mara ihe na ya na-achụ ọkụkọ onye mara ihe ọ na-achụ si were ọkụkọ a na-achụ mara na na-achụ ọkụkọ ụwa dị egwu ọzọ ma na-achụ m ọ na-achụ gịnị ka ị na-achụ ọga nya ntị ka ngwa ihe o nyere nkịta bụ nya ntị ihe kọntrị nọ na-abụ obodo a nọ n'ime ya bụ onye mara ihe ọ na-achụ eme gịnị ya chụbụ ya biko adị mmakwa ihe njikwukwa onye mara ihe ọ na-achụ ya chụba abụ maka ndị a ntụ esi agbazi egbe kpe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  na be anyị a ọ gbagotasi ihe ji kweta okwu ya onye mara ihe ọ na-achụ ya chụba ya abụ biko ha doo biko ọ bụrụ na ha ama ndị ha na-achụ biko ha chụba ndị a onwe onye si ya chụba ibi ya mana onye mara ihe ndị ọ na-achụ ya ma gịnị ya chụba ndị a chụsubi ya n'ike ha ji achụba ndị ị na-achụ efi ị na-azọwu ewu mba nke a gụzọ chụbụrụ enyi zowu agụ ka ọ gịnị ka ọ chụbụrụ agụ zowu oge ị gbara na ife nji wee sịkarị chikin ọkụkọ n'otu a ịnọkọta oke eji eme pratis onye mụrụ nke ọ na-achụ ya chụbụ ya iwekwara sensị onye mụrụ nke ọ na-achụ ndị anyị na-enwe nsogbu ọ dị mma ihe na a na-agbawusi ndị mmadụ ọ dị mma ọkwa mmadụ ka a na-agbawu ihe ahụ mgbe na-ewe m iwe o nwere ebe anyị nọ wende eberi a n'Imo steeti oge nka na-abụ ihe ọzọ anọbụ kpakpakpakpakpọ ebe a na-akwa ozu kpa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 kp
ama m ndị a na-ekwu mfụ ndị nwa ama ha ọ mụrụ otu onye nwoke ọsọ nọ ihe a karịrị obodo na ntị mana eji agwa ya bụ biko ndị na-aṅa anyị ntị ebe anya ihe anyị ji ekwunye o nwere ike ị na-amụ mana ihe eme ihe onye a ji wee chụwa ọkụkọ ọ na-akwa na ya ji achụ ọkụ ọ na-eme praktis bikos ụfọdụ amazi ndị ha na-achụ anyị asịrọ onwe onye anyị si ebe a si chụba gbawube ọ bụ ihe anyị kwu mana o tetara ụra na nwata amago ihe na-akpa ya mgbe ndị be anyị ọ pụtara ụra amago ihe ọ kwadoro ọ chọrọ ime biko ịmara ndị na-achụ chụbanị ndị a maka na mgbọ na-atụzi ndị na-agala ma ndị aka ndị enweghị ihe ama ndị nọ na bọs ọdịgaba ha kpọrọ a na-eme akwamozu ahụ ma ụmụ nwanne dị na-agụ egwucha mgbọ gazuchara ndị mmadụ arụ makwa ihe mere n'ụlọ dị otu a ka a gbanarịkwa ndị ma ha pụta ejikwasị ha bụ ndị osi imi ịgbanarị ndị osi imi bụ ọgwa ọ bụrụ na bifo mmadụ esikwo gị imi bụ na o nwere na ife imeli onye gbagburu nwanne ya na-agala onwe ya afịara nwere ife ọ bụ ọkwa pụta echi isi na ọma nsụ gị imi ọ ga-esunu gị efi maka mgbe ọ tụrụ nwanne ya dị mma nke anyị na-ekwukwe n'ebe a bụ nke adịghị mma ọ bụ na ọnụ nwere ọgụ ụnụ kara ha na-alụ ịmana ihe ahụike ha eso gbọ mebe ọ bụ na ọ nwere ọgụ ha kara ha na-alụ ha ji elụba ọgụ ha ha baa amasị ha ama onye mma ntụ ya nọ na ama nọ n'ofe a n'ụzọ obodo atọ ọkọchị nke ikpeazụ mana ọ tọkwara ọchị ihe o ji wee tọọ ọchị bụ ofu nwaanyị be anyị ka nwa okorobịa nwụrụ o wee bụ na nwa okorobịa ahụ ihe ọ na-eme bụ
ọfụ ndị nne ọ na-akparịba ha ka eji agwa mmadụ na-akpa ya ọnụ ya nga iji ndị nne egwu egwu ha mebụọ ọnụ so ọ na-emerebe ndị nne ma ndị nna na ya bụ okorobịa ịmụrụ ọ na-agwa otu agha so okorobịa ọ dịka na mmadụ agha aka nka amami na-aghọta ọnụ ma nka akasikọkwa ahụ n'oge esi ike ka anyị na-agbakọzi na gwogwo ọ wee bụ na nwa okorobịa ewe nakọta wee bịa nwụọ na ọnwụ ihe ime ka ị na-agbatụsi onwe ọ wee bụ na nwa okorobịa ihe nji weta ebe a bụ na nwa okorobịa wee nwụsịa ngwebezienu nwa agadi nwaanyị were bịa gụọrọ ya egwu ya ebe ahụ akwabara nwa okorobịa ndị mmadụ na-ebe akwa ịghọtago agadi nwaanyị bịa gụọrọ ya egwu ama ndị okorobịa na-anwụ anwụ ama ndị okorobịa na-anwụ anwụ ya ịghọtaga n'anya ama ndị okorobịa na-anwụ anwụ agadi nwaanyị na-agozi okorobịa ya mụrụ okorobịa na-anwụ anwụ ihe iwe na-ekwu ya ahụ na maazị ihe na-eme n'obodo ka obodo si wee dị ya obodo biri atajawa eze ịnakọta otu epụta hodop akpochisi ebe niile asị na na-eme na line sas and sas ịghọtago ya kwụsị ka egbuo sam nwayọ nwayọ ọra ebe nwa nọkwa na-egbukwa sam anakatakwa ọtajie ma onye a na-egbu sam ma onye na-egbu sam anarị anyị abatawa pụta ebe ahụ a na-adị egbube anyị sam pụtawa ebe ha na-adị egbube sam why not down everybody come down every you pass drive only you come ịghọtago anyị apụtazi ebe ahụ ma akpao ma ya dọbara akpao ụzọ abụrụzie zai ọ ya bụ egwu agụrụ mana okorobịa na anwụ anwụ ada ajụzi ese patịkụlas na ike ya gburu iwe ndụ ka anyị nọzi n'obodo a ebe ihe ji chetara mkpụrụ gị ya bụ maka na esi n'obodo a atọ ozi ọchị enweghị chetabere gị ebe ọ tọrọ ọchị ebe ọ tọsịrị ụtọ ị na-enye ụmụta ọkụ vaa no pathway, no bring your baptism card, no bring your better certificate. Ịma na ihe mere dị otu abụọ. Ọ bụrụ na fan gbara mbụ mezie ọmadụ na-adị otu ọ ha ji aka ha mebisizie ya wee chọbazi onye ga-edoziri fe na ntị mana ya ga-etigbu osisi egbokwa n'ọgụ egbo ịmụkwa ịbịa n'anya n'ime ya batakwa n'ihe anyị na-akọwa kịta ịbịakwa ị ga-afụkwa na ibikwa n'anya dịka obodo anyị si wee bịakwa dị nke ikpeazụ a abịakwasị anyị na-ewepụtara onye ga-abụzi sekuriti nke ndị anyị na ala Igbo ebe a mana ana m eche na otu ga-eji ekwu ya siti nchekwa ọmụgụkwa mgbe anyị kwuru ya n'Igbo Jisi a anyị nọkwa n'Igbo Jisi kwukwe mgbe a si biko si kaba arụ na ọgụ na megịnị na-ada onye ọbụla ọ bụrụ maka ị nwere iredi ọ bụrụ ngwa ọrụ ụdị na ụdị anyị kwuchakwuo ma ndị na-agwọ ọgwụ ha ji egwuregwu ogwuregwu na ụmụ Izrel kwuru anyị ka ọchara na-agbakwa nkịtị lagbu ugwu unu eru ugwu ọ bịa ka ọ dabazi ọrụ na ama na ya ada mana ahịa ama agbarụ n'oge ka ama agbarụ n'oge ri mgbamahụ eji egba ama ha otu ahịa dị ha ozie ka ọ dabaziri abịa ọ dị mere ije bụrụ ebube agụ ga akpọrọ ike abịa onye ọbụla otizi nkwado onye ka o si wee dị agodi owo bifo anyị na-egburi mmadụ ọ bụrụ igbutewuru mma ma ọ bụrụ egbute afụ adị mma ije agha afụdị mgbe iji ije agha original security people bụ ndị alabala at that time ahụ ndị mmadụ ji arahụsị ụra anyị nọ na nche anyị na-ata afụ ụra ọrụ alabalaba ọgwọgwọbụrụ ọrụ eweta appointment ọrụ si were appointment ọrụ a nye ndị gara na Ministry of Agriculture ka enyi ya ọgọ nwoke onye nke m were ọrụ ebube agụ anya ọgọ ahụ maka ndị nwetara ọrụ ebube agụ ana m eche ka a sị na nwa ofu gọvanọ na be anyị bụ ya bụ onye isi ebube agụ adọ ka nwa mma ya ọ ga-atọ onwere onye isi onwere onye na-eti fati ụwa Naijiria oke nwa obodo anyị na-eri ahịa ọ gbagburu tubata ya mana na ama agbara n'oge a gwara ama ya n'oge na-ekwe dịkwa njikere oruzie kịta ịlaghachi ebe egwu anyị gịnị ruo na nke a ga-eweta apọịntmentị ebe ego si apụta dị agha i were ya chọwa nwa gị
chọba ndị ọgọ ibiri kama ha ewere ya ndị gọvanọ ewere ya nye ndị enyi ha nwaanyị ma nwanne enyi nwoke nwanne nwoke enyi ya nwaanyị anyị nwa bụ ndị gacha skuul na-enweghị anyị na-arụ anyị gbagburu hie ewere ya nye ha orezie ka e wetara ebube agụ ewetara ebube agụ erenye chọzie ndị dibịa ndị na-agwọ ọgwụ unu na-awa anya mgbe tọrọ m ụtọ na amago m na ndị Igbo nụrụ ihe m gwara fa na NTI kwa a gwara ha mgbe ahụ ndị Igbo kee nche ndị eze kee na nche o nwere nche karịrị nche nke unu na-eche na be unu community by community kindred by kindred ọ ka esi eme ya eze obodo akpọ afụrụ ya n'iru nna akpọ oku onye ọbụla ụmụ okorobịa enusa ụmụ okorobịa kwenu ụmụ okorobịa kwezuo ihe a bịara taa bụ ụnụ na ya na afọ be anyị na-agba ọkụ na onwezi ihe a na-eme na be anyị na-aga aga ihe a na-eme na be anyị tata bụ onye nwụdere gbuo ya onye bụ na-eme nke ahụ onye nwụda nwaanyị agba ya ọtọkwasị iko n'ike anyị wee si mba ụmụ okorobịa ha ya na ụdị ya eme n'obodo anyị maka ihe nke ahụ anyị kwu na okorobịa ọbụla chifo chijie na anya so okorobịa ọbụla anyị ga-eke nche na ntị ka ngwa ndebe anyị o nwere ka esi eke nche mgbe gboo ifuru whistle ahụ na-afụ afụ whistle is a very big security mana ndị mmadụ amụrụ na security ihe mere security nwa whistle John Nwachileke bịa nwee whistle oke nwa abịa nwee whistle ndị dị iche iche mmadụ 20 or 30 nwee whistle na the same kindred o nwere niile ga movement igbu hara nke ga and a na-ama ụda wusoro nke onye asụ na ihe asa dịbụ oke nwa mmegbu nke mfefe na ịghọtago ndị egbu were wụsọ a na-ada ebe niile fi kọmuniti niile ọ bụrụ gị bịara ohi ihe ka ya gwụ ebe a wụsọ maka na ihe dị wụsọ na-egosi iwu na-amụ anya and na ihe a na-eme bụ na everybody ha mụrụ anya sụsọ wụsọ ọ bụrụ mgbe eji bi mmadụ egbe sụsọ wụsọ chụrụ ndị a hawa maka na ha amazi ebe ụnụ nọ wụsọ na-emekọta onye ọbụla n'ụlọ mgbe anya m ka m ji aka m kontrol rụ ihe gbasara ebube agwa ha ya ekwe gbara na ekeregodi ndị Igbo ewetara ebube agwa ha elechaa anya kwuo na adị aka ha ji ewe nke ebube agwa ka ntị ndị YouTube anyị onye dị interested iji ibu ebube agụ ga je ruo ebube agụ mụnwa adọrọ m interested ọkwa ihe anyị etere agwara ha wetara na anyị okere agwa community police nke a bụrụ community police ọ ga-abụrụ n'ihe ọ dị enwere na Chukwuemeka na-eme Ifeanyị na-eme abịa ebe kpụrụ gị amara na gị ka abịa kpụrụ achọghị gị ji afọ amagoro na ụmụnna ji ọgbakọ na ya abịa ọgbabụzi ị hapụzie nke a ihe iwetaziri ya bụrụzịa ịbịazịa unu eribe ego dị n'obodo ya richa ribe ego richa orukarụ kpobere ụlọ ọkụ unu emewe confession unu anụkwara nke ikpeazụ a ama m ige aja ụwa na-eme ntụgharị onye jere ụwa ọnụ ụwa na-eme ntụgharị ọ dịcha njọ na ọgarị mma ụwa na-eme ntụgharị onye jere ụwa ọnụ ụwa na-eme ntụgharị ọsị ịnyatụkwa moto ịnyatụkwa motosaịkụl ọgwa ya kwuru ya so that ịbịakwa jee bu amụma ọ dịka amụma onye ebute okwu imekwa gịnị ụwa na-ebe ntụgharị onye dị n'ụwa ọnụ ụwa na-ebe bikokwara obere oge ndị mmadụ asị na ọkwa nwa ya kpara afa onwe ya fara afa ya ma bụ na ọ ya gụrụ mana ya ma na ọ ya gụrụ ya mana nwa na-eme ntụgharị eziokwu maka na ị na-anya ụfọdụ nọzi n'ọsọ ụfọdụ nọzi n'ọsọ ụfọdụ na-akọwazi na even sef na ha bụrụ ibi ụfọdụ si na ha amadị adị n'ihe a ka a na-akọwa ụfọdụ si ọnụ ọbụ Igbo ide anụ Igbo ụfọdụ si ha amadị ya ka a na-akọwa ụfọdụ si na ihe a bụ Buhari ha mba kịta ka ọ bụ Buhari ha mana mbụ ọ bụ mesari anyị mgbe ahụrụ ozigo sent ntụgharị
onye nyere ụwa mmanụ ụwa na-ebe tụgharị. Nna eji m ya wee malụ na ọ ga-adị mma ka anyị nwee ndidi ka anyị nwee ndidi onye nwaanyị ezuteriri anyị otu a unu si ekwupụta ihe niile ahụ unu macha unu si na ụlọ ama ife ọ na Chukwu ha Chineke anyị ọ na-aghọdị ahụ Chineke ọ na-abụ okwucha dị okwu okwugharịa tukwara eme okwu si okwugharịa mgbe m gwara unu si unu sirapụ ndị a na ndị a dị good at bre faya na ọsọ ga-emecha agba di ya gbọọ ndị be anyị ndị na-eso ụzọ ha afọ ya na-ekwu ụkọ n'uche n'obodo anyị ụfọdụ umekatara pụtakwazie sizie mba ụjọ dị na ntị ka ngwa unu para adịgo n'obodo biko lekwanụ m onwekwa nke nji onye akụna m ọgwụ na ụmụ kwụkwa n'ọya aba biko na-akpọkwa m aka biko na onye anwa na anwụ mara ihe na-achụ ka a gara ebe ị na-achụ ndị ọzọ mgba na-atụ ndị ọzọ o mere ikwu nwa nwaanyị na-agụ mgba ka anyị jee n'obom obodo ekene mụrụ ka anyị jee n'obodo aga m echigakwa n'azụ acha n'ọzọ egbu n'ọzọ ka anyị jee n'obom ndị ihe ala ma nka ihe na-emezi kịta ahụ ọ gwara m ụrụ na-agbara bọọlụ na wọọlụ bọọlụ adachigaga azụ were spid gafee onye ọbụla ma onye ọbụla elu so onye ọbụla rivise na-afụzi bọọlụ n'ọrụ very far onye ọbụla na-emezi bọọlụ otu si echiga adịzi mma n'ikpeazụ a ọ gara bụ na bọis niile a nna anụ na anụ Igbo na-apụta kemgbe niile ụdị akwụkwọ unu na-ekwu na ụdị ndụmọdụ unu na-ewepụta na encouragement unu jizi nke ikpeazụ a na unu ncha gbagidere aka anyị karị na-ata afọ anyị na-ata unu bụ nsogbu anyị nwee mana Chukwu ga-emechacha unu ihe o bidobe ụfọdụ si agba egbe ụfọdụ asị mbara ya na ọ bụrụkwa ndị agbara egbe a nọ ndị ọnọnnọnnọ gba akwa ebe a ka esi ebe anyị afa ọnọnnọnnọ na ba ya ebe a ka ị na-emere anyị ọnọnnọnnọ akwa onye ọbụla n'ozi n'ọsọ kịta ụfọdụ sara ha madị yarị n'ihe ya nwatakịrị na-akọwa na ya ma na ọfụrụ ya ma ọ fụọ ya oke nri ka gị nwata na-agwa gị onwe ịchọghị ige ebe ka ije dịrị ihe a ihe nwatakịrị oke etukwala were fụ eziokwu na nwatakịrị ahụ nwere ike n'anya afọ ya n'anya gị mana o nwere ike ọ bụ na nwa ha jọmpụ ọnụ ihe a kemgbe so mere diziri iji wee fụrụ ihe a bụ na inwe ego ma na ide eme ofụma ma na ya wefụrụ ụzọ na ebe ifudebelu nwere ike ọ bụrụ ya bụ the reason nke bụ eziokwu bụ na mmadụ na-etoru ihe etoru bụ ezi ya maka ịmara amara na ọ nwere ndị Chukwu gbara ụzọ n'oge doziri ihu ọrụ ka unu nwere ka egwuregwu mana cheki ya ọ bụrụ na otu unu si ekwusi okwu n'ala Igbo a kịta otu unu si wepụtasịzi ọnụ ọkwa maka ihe na ụjọ abara ụnụ ahụ ka unu ji wee wepụtawazi onye ọbụla na-edozizi ihu ọrụ ya ka ọ bụrụ ezigbo mmadụ ịma na rekọdụ ụnụ dịsị maka ị na-ewere n'ogugu wuo ebe ụnụ nọ na onye ọbụla na-achọzi ụzọ mgbapụta unu epreziri ego amụma eburu ebu enwebela paseji jọsụ gafere just like that. O nwere ebe o si aga oruzie ka ya bidoro inye nsogbu chigatakwa azụ dịtịrị esikwa ebe a gachigakwa ịkpọbazie ha bugharị ha ụrụ anụ kwadịrị nke a ịmụna ọ bụrụ na ọmụọ bụ ya mma atụpụtara ya ọnụ kama na ọnụ ụjọ onye amakwana onye ọja abụ so onye ọbụla na-arịvise oke nwa ndị nwa m ihe na-achụ chụkwakwa ya mụ nwaziri omu onwe nke mma na-achụ na aka nzu ike biko kwa na egwu ka ya na-egwugwu ebe ihe ifụ ọ dị abụrụ bụrụ oge mmadụ ewesị iwere eje kparịa onye maka ndị mmadụ dugwu o nwere ndị mmadụ na-eme na-ewe m iwe gịnị kpatara mmadụ bịakwa ushi ya kama nke nwara n'akụkụ gaa nọrọ ebe ahụ ị nọ ikwuo na ihe onye a na-ekwu na ihe ya na-ekwu dọrọ interested kama ịgafere onwe ya ga-eti gị ihe ma ọ bụ na ihe ọ na-ekwu agara mana nwaanyị oge ji abịrụzi ebe ahụ ihe ekwuru ofu ihe ọ na-ekwu na dị ekwu na-adị abụrụ ọ na-abụkọrọ eji nkwu ihe mmadụ mere si nga pụ onye a na-etere mmanụ ọ nwedoro ya ji ete mmanụ o betezie gị mmanụ anyị nwa abụzi ndị mmanụ mụnwazi onwe etere mmanụ mana mmanụ ude akị ka etere ọ na-achụ convulsion mmanụ ọrụ ude for that reason I abụzi ndị agha ma ọ bụ iri dọkịta ntụ ya gwuru ya gidiri onye ọbụla na-eme don't joke or play with man of God onye ahụ ikpe na-akpọ man of God nke nwe bụ man of Satan. Every man is a man of God. Every woman is a woman of God maka na Chukwu kelee onwekwa onye anyị na-akpa afọ ebe a mana ihe na-achọ ka arụtụrụ gị aka bụ
jenu na o nwere vidiyo m na oke nwa mere a na-akpọ ọgụ na ada aga m agbanyere gwana ndị mmadụ na ọgụ na-eme gịnị na-ada ọnụ na-echi ikwu ya mgbe o ruzie ka ọ dabaziara mụ na amịgharịbazi onye mago ọ na-abụ ogeri jeji echi ọbara ukwu nkụ kama ya bụ na ịnataziri asịzie na ọ dị ka ịgaghịrị agaghịrị wee bata ịkpara nkụ a na-ezi egije kpaa nkụ abata egwu ụtarị dodo gị maka ma nkụ ahịa omenaji akpa nkụ nkụ a dị ebe esicha ya ndị nidiri wadota ahụ ike wụrụ ụtarị lụwasịcha ahụ ike kịta na ụfọdụ echenji na bedrum ebe a na-arụziri ebe nwaanyị ajadu na nka ụlọ esi ahịa ekuzuru mụnwazi nozi n'ọsọ ị na-anya fụ na ebe nọ na ahụ n'ime ọhịa ka m kwara kịta amazigbo ebe a na-anọ kịta agwa m debe m onye ọbụla zụba onwe ya ọgụ adaala onye ọbụla zụba obodo adịzikwa mma a na-epụ apụọ na-aṅa ntị bata n'oge ịpụ apụọ na-ana n'oge na-ana n'oge na ya mara ihe na-eme onweghị ga-enye nwa akaụntụ ihe na-eme n'obodo a ma mụnwa ma gị ma nnụ polisi enyenwuzi akaụntụ ihe na-eme ebe a jeje kpọtara sekuriti na-eche ndị sekuriti ebe anyị nọkọtara eje kpọta sekuriti na-eche ndị sekuriti na-eche ndị sekuriti anyị nche ya ebube agụ na-eche ndị uwe ojii ebube oyibo ebube mgbaga ntị ụnụ ahụgo ka unu si wee chọọ sekuriti a họrọ anyị kịta bụ ebube agụ a ka m chọrọ ka m jugoda ndị mmadụ mgbe niile na anyị ji eti mkpu nchekwa gịnị mere na ahọ ya maka na nke emetụtawa na ha je họzie maka ihe na obodo abịa dị ka ọ ga-adị andị ọ gara bụrụ na ụmụ ogbenye na ndị nwụrụ ọnụ na-ekwulufa ka a na-agbawusi ihe a kemgbe niile ụnụ ya alabacha aja rahụba ụra otu a ka ọ dị na-asụ oyibo mana kịta bụzi na-abịa kụzie n'ụnụ nwara ewu ndị nwa bụ oyibo ka ha na-achọ ịghọtara na maka na ndị niile nna na-agba gbara bụ na jọnshọn ebe ndị oyibo kpọrọ ya arabịa kwasa ụlọ ahịa ha ada biko wee kwuche ghọta ya ịghọtakwana ya na anyị bịara ebe a na-akparị unu ma ọ na-ekwu ma nke a ihe anyị na-achọkwa ikwu bụ ihe na-emere bikọs ọ dịrị ebe niile ọ dịrị soshal midia ọ mekwuru eme anyị nwabikwuru nso na Ọnịcha anyị nọkwuo mee ma nke mere n'ime mmanụ anyị gbafecha anụcha ka ọ na-afịọ anyị soro ọgba ọsọ ọ bụrụ ihe a na-eme makwa ihe ị na-ekwu makwa ihe ị na-ekwu ya akọwakwa bụ ọmụ ya akọwara gị mgbe anyị na Facebook o juru ebe niile unu siri gba ọsọ ụzọ unu si gba ya bụ ọsọ unu na-ekwu m wee so eje ọgụ maka ume arụrụ m ọnụ ka nji ama mụ na aghọta kịta mana na afụgo ka ụwa na-adị n'ụwa na-eme ndị a bi n'ezigbo ụlọ ụfọdụ ụlọ na-amị barak je birizi ebe a ụtụtụ ha jana ịbara spọs n'ike ọga ọkwa ya ije ka alago ndị niile na-eji eskọt aga ya na-ekwe anyị nwa bụ ndị talilit ọkụkọ Igbo ga n'ụzọ wa bịa buru gbuo onu na aka ebe aga isi gị kwụọ anwụrụ ka ndị mgbe na anya ebe niile ebe anya sị mmadụ na ibi ahara gị nwaanyị na ndị ahazikwa n'odu sọbas ha dịzi agba ya sarị ha agba ya bupụrụ ebu osisi atinted ha ị na-emezi eme otu ụnụ ha emezi like this ka anyị niile hara otu anyị bịara bepụta plasma bịa ma tụọrọ anyị na be anyị ebe ọ dịkwa mma gwaja anyị mana si mụrụ onye ọ na-achụ ya chụbụ onye ahụ ya bụ ihe biko onye mụrụ onye a na-achụ ya chụbụ onye ahụ biko ndị ọzọ a na-abụ ndị na-agụrụ nwa ha ndị a na-eme ọ chụbara enyi zogbu agụ chụba na enyi hapụ na ya agụ chụba na enyi onwe ya ụnụ chọkwụ na je n'ọzọ enyi ụnụ jezi ọ na biko je n'ọzọ enyi ka nkụ si egbusisi na anyị nkịta chukwu na-aza ọ bụrụ echere ịga n'ọzọ enyi isi ụzọ ewi enyi nwere ọwa ya enyi nwere ọwa biko na be anyị ya atọkwa ụtọ ịfụkwa ka o si atọzi ọgwarụta na ha chọrọ anyị dozie etu a na ha dị shọvụl restructuring biko anyị na-ayọ ha do ma ndị nọ biko akanya agbụkwọ polisi nwanne mmadụ ọkwa papa mmadụ ọkwa di mmadụ biko kwen ndị a nwekwara nwanne biko ndị nọ biko ọ bụrụ na anụ anyị benatan biko maka ndụ maka nchekwa ndụ anyị nwere ihe anyị na-agbagharazi ya biko ana m ayọ ndị niile na-agba egbe
nọ niile biko wotuzie ụmụnne anyị a bụ ndị polisi ha bụkwa nwanne anyị biko ịkwa nke ikpeazụ a ife achịtakwara ya ba nke ikpeazụ akwa ụmụnne anyị ka achịtatara biko nke nwa na-agbanụ uche gị na-adị ya ụnụ ha gbazina cheta na ihe ụmụnne anyị nwanna ịkana ị na-eje kpọrọ ndị ọzọ gbedata ebe ọ bụla anyị bido ha ndị obodo nọ na saịdị ebidogo nọ ị hapụ onye a na-agwa gị bụ nọ ị bịaza akpọrọta gị ga-ekene Chukwu niile rutere gị ihe ala bụ uru iji were efe gị were ụkwụ fee ya bara ije were efe kụrụ ya ebe isi England na ị were gba nkịtị ị chọọ ka ị bịa kwere ebe ahụ ka gị na ha wee na-eme n'ekwentị God jikwa opportunity na return unu back home because ekpere unu from there ihe mere ụnụ bụ nwoke m mekwabe nna gị ichozikwe iwu onwe ya ka ị pụtakwara bido akpa obi na bụ unu ana nne gị na na-eme akpa obi ụmụnne gị ihe nọ na-agba nwanne mmadụ ọgbọ nwanne mmadụ nọ na-agba mba nwanne onye ohi ọsọ ya mara ya iru ịmụ ya ukwe ihe ịma nwekwa ihe mara ya adịghị nka mmadụ nọ na-abịa ebe a na otu a ndị anụrụ ndị mmadụ eju anọrọ ekwechiri n'ebe a nọ na-eme kọm ka isi ya ọzọ otu akwechiri kọm pass stop go come wind down. What's the content of that bag? No uti group obrogo no na-abịa bịa ha n'ozugbo ọkwa kpekpekpa kakata kokoko ndị ma onye ọbụla agba ọsọ na bara ndị be anyị na-alaik ime ihe na oge mmiri ga-anọ n'ụkwụ ịgwafa na banụ o sochiwekwa ike na mmadụ ama mfu ebe ọ eti okwu mana onye Igbo ara agba ọsọ ọ da agba ọsọ ife agwalụ fa onye Igbo ara agba ọsọ mmiri ma ọ bụ na ọ charịa alụ sisi ụwa ka anyị na-ekwu okwu a biko nụ mana nụ ka a ga-esi menata na ife a mana ndị a na-emekwa n'ife a bụ na onye a na-eme omume obumekwa obe ka ọ na-eme ndị Igbo werute ha n'ọba ọba enwebụ aha ọsọ na-aba nọ na mmiri a na-ezosikwa ike imechakwa gwuo ya ezo na agha na-adakwa onye ọbụla dị nkwadobe ọgwara ndị mmadụ na ọgụ na-ada asị mba ha sụ mba ọgụ ebe hapụ nwata ahụ ọmụcha ọ ya mere ndị okedibe oge nnuwa onwere onye Igbo nọ n'ime ya mere onye Igbo eziokwu onwe onye Igbo bere ụgbọ nnuwa ya na mmiri ga-ezo onye Igbo na-awụ dekin mmiri gịnị ya zoro n'ibi ebe ndị na-anya ọrụ bara ụlọ mgbe mmiri na-ezo na-arụ mantịrị na-agbago owu ndị Igbo na-arụ ya na-agbago na-arịa ha da n'ihe irucha n'obodo ndị ọka njọ bụ ndị etisiere anyị n'isi isi ndị ahụ etiri n'isi isi a na-enyezi advaịsị ya kịta na-abịa bidozie kịta nyebe anyị advaịsị adịbago ihe ndị be anyị na-agba ya wee derucha ala ọghọba nkọ ya ịdacha ada iwere bido ime na-edi fast mana irigwe n'ala ebe na-ebe ịghọ nkọ dịka ebe oke nwere achụ ọkụ efu ihe ị ga-ama ama bụ na unu akpatagwo nkwa ahụhụ unu akpara nkwa ahụhụ na obodo anyị a ngwere abịara n'ụlọ ụgwọ makwara nrị na-achụpụ enwe ụlọ nrị ịmakwa ya na-akpọ nrị ọkụkọ na-achụpụ onye nwe ụlọ nrị tụtụ ịtọ n'ime nna anyị nụkwa nke a bụzi ọkọ na-akụzi ebe niile adị nke arụ ngakwa na ntị ka ngwa unu ndị Igbo be anyị bi na njikere anya anyị nwere ike jekwuru ebe a mana ana m eche n'okpuru Igbo a okpuru ya na oge a na-egwu anyị gota n'okpuru mara ya mara oke nwa ka ọ kwara ha nka a na-egwu anyị gota n'okpuru anyị onye ọbụla nwere ike na-eme yes ya da ọga a na-ajụ etighi na ọ na-awụ ibe Igbo dị na njikere na ọgụ na ada okpuru anyị okpuru yoye ọ gwara ọzọ nchọrọ ichetakwara ndị mmadụ unu nekwa anụ mana kwanye ndị ụlọ ha na-eme gịnị na-alụ ihe na-achụ eme gịnị ịmara onye na-achụ agwa ya bụ ife bụ isiokwu maka na ụfọdụ ga-abịakwa ibe ihe anya ọkụ ọnda ọnọnnọn ijezi onye ifụkwa na onye ahụ too n'ọtabara afụ wee sọvaịvụ ijezi were ohere ahụ je ka ịrụọ ya ije ka ime ya ala Igbo arụ ọgụ ise ndị ga-eji ohere a wee chọọ ka ha gataba ụmụ mmadụ afụ nnọkana ome ha makpa m mmadụ achọ ebe o si eri ibia ndị chọrọ iji ohere a wee baa
n'etiti ndị mmadụ ma o werezie ohere eji wee sị na obodo na-agba aghara wee sị ka ha were ya wee jeribe ndị mmadụ wee sị ka ha were eje megidebe ndị mmadụ wee sị ka ha were ya je kpayabe ndị mmadụ. Anyị gọrọ ya n'ọfọ wee na-asị onye ọbụla ga-eji ohere a were kpagharịba wee filuo n'obodo na-agbazi gara wee je na-achọ ndị oge eri na-achọ ndị oge ewe ihe ha na-achọ ndị a ga-eji ohere aga gbagbuo na-achọ ndị a ga-eji ohere aja kpụrụ gara maọbụ na nwere ka ọ dị ka e were ebo ya ndị nọ anyị wee na-asị ala Igbo ga-ejide gị. Anyị gọrọ ya n'ọfọ si na ntụ aka ala Igbo ga-esi wee ya atụghụ iji ịkpaba ya abacha ị ga-ataka ya o jee rere gị ọya agara gị n'iru iche ya eche ichefuo ya ichete ya echete ichefuo ya ichefucha ya ichete ya ichete ihe ọzọ. Ala Igbo ga-ahụ gị ọkụ, ala Igbo ga-atụnite gị, ala Igbo ga-achụ gị ọsọ, ala Igbo ya achụpụ gị, ala Igbo ga-ekpo ma gị jide onye ọfụrụ ya bụrụ ga-eji ohere obodo ji agbaghara wee sị ka ya were anaba ndị mmadụ ihe, sị ka ya were zube ndị mmadụ ori, sị ka ya were ya megidebe ndị mmadụ, sị ka o were ya megide nwunye nne ya, sị ka o were ya megide nwunye ikwu nne ya, ikwu na ibe ndị ọgọ ebe ọbụla onye nọ, sị ka ya were ya wee megidebe ndị ọgaranya na-ewere ndị Chukwu mere ọgaranya. Iwe sị na ka i were ohere a wee jee megidebe ndị ọgaranya ma ọ bụ iwe dị gị ka a ga-asị gị n'obodo a na polisi anọ ma amị anọ n'ụzọ ka i were ya pụọ ilo. Mgbe ahụ ka ị ga-ama n'obodo anyị nwere ọfọ, anyị nwere ọfọ, ala Igbo nwere ọfọ, ọfọ niile nọ n'ala Igbo. Ọfọ na-edu ụwa afa, ọfọ Igbo na-edu Igbo. Anyị were etukwa ọfọ a were asọ onye were ga-ezu ụdị ya izubi ya zụcha ichefuo ya otu a ka ọ dị eze lọma. ike gwụ ọgbakọla ibugo na ọ magoro na mmụọ ozugbo ngwa na ọgwa ndị a na-eche anyị na anyị ga-ewetakwalụ na ihe ndị ọzọ dịgasịkwa aṅaa dịka anyị si emekwu ya ọ ga-amalụ na mma ndị a chetakwa na ọ na NTI TV ka ị nọ ya na Igbo Gist Broadcast ya malụ na mmụọ ozugbo daalụ m. Ndị na-akwado NTI TV bụ Flawless Cosmetics Limited. Ọ bụ ha na-arụpụta Baby Secret ka ahụ nwa gị dị pọlị pọlị.